Ụmụnne m na ụmụnna m elota ọnọrọ unu nwekwerechi ọ nwanne ọnụ nwa nwa mba nnọọ awụchasịala n'ugbo ehi ụmụnne m asọ mmenụ na-eme ma okwunu kwuekwe gị mewe ga-agwa m ije mkwe ga-agwa m ihe mere nụ ọwa ahụ ekwuṅọ mere ọnụ ekwu anọ na ihe mere ntị ahụ ekwuṅọ gị hụ ihe ị kwesịrị ikwu makpuwa na ikweghị ekwu gị makpuwa na ikweghị ekwu otu ụbọchị ị ga-ama gị ọnụ n'okwu ahụ na ụdị ọ ga-eme na affect ahụ ekwughị ya mere ọnụ ekwu ekwe na anụṅọ ya mere ntị mgbe a na-ekwu mgbe niile na-anụ otu ụbọchị ihe a ga-agwa na ga-eme na ntị ga-asụ na gburugburu ụwa anyị nọ n'ime ya obi wa akpa ụwa ọ na-ejiele aga m na-abịa na-agbotoro ya ọnụ ọwa ọrụ m ị na-abịa na-agbotoro ya ka unu were ihe mere onye ọzọ wee mụrụ akụ mgbe ị nọ n'ụlọ nọ nọkwata ị ma ihe meghe n'ụlọ onye ọzọ arụ ụzụ atọọla a lot of things are going on mana aga na-ekwu ka ụmụnne were na-amụrụ akụ anọ m otu nwanne nwoke akpọ m na fon sị m nwa mba nnọọ nza ya si ebidoro iso m 6 months ago na ya dị impressed with my program and my audience na ọ na-awụ ụfọdụ some of these stories na-agbotowa na ya ebi na comments na ya na-ahụ na people na-aga straight to the point nke kwesịrị ịnọ asị ya nọrọ nwa nke na-ekwesịghị ịnọ asị ya gbawakwa n'ọwụ moral n'ọwụ moral that encouragement na ọ na-emetụ ya mana ya mahụ na enwe ihe gaga on na marriage ya mahụ otu esi ekwu ya na ya mahụ otu esi akọsara m ya without mụnwa ajụkwa ha na mmara na nọ na ihe na ọwụ ihe gbasara nwaanyị ibe m mana ihe eji pụtawa ugbu a na-ewu na Chineke na o vindicate ele ụmụnne m nche m akụkọ a na-aga iko ọwa akụkọ nwagom ya gaa n'ihu sị m na ya alụọla nwaanyị na nwunye ya amaka and ya eji ego ya kpatara ego before ga-alụọ nwaanyị na ya kpatara ego before ya ga-alụọ nwaanyị na ya bi Abuja na ya mere ya ji ya bụ nkụ ya na ya na ọfụma before ya ga-alụọ nwaanyị lụcha nwaanyị lụtụrụcha nwaanyị ala kwụ ụgwọ isi gba nwa amakwana ya lụrụ na hụ nwunye nwaanyị mba nnọọ na nwunye mara mma na nwunye gbara ihu iji aga mba na nwunye rụma ịpụta every minute gị pụtasịlekwa nwunye ya lụọ ya so ego n'okpuru ndị ji nwaanyị ọma kpogote nwunye ya Abuja nwaanyị mba nnọọ ya na nwunye ebiri ọkpọta ya gawa biznes ya gawa supply ya na ya nwere shops a lot of shops ebe a na-ere ma kọmputa ma iPhone just name it ihe ya na-ere no current gadgets new ones ịchọfeli use not na ya nwere how many shops not even naanị na Abuja ya nwere shops na Lagos ya nwere branches na Lagos na nwaanyị agasị na-enwe ihe ọlakara nlụcha ha lụchara ya zọrọ ya moto ya bịa notice ya na mgbe ọbụla ya gara Lagos ịgaga hụ maka businesses ya n'ebe ahụ na nwunye ya kpewe na fon ya ga-enweta ọ na-emecha ụmụ ihe kurukiri ya na-edocha ya anya ihe ahụ eme lidizie ya ikwestion ya ka ya na ya bụ mee vidio kọl ọjụ and ya bụ onye na-afọsụ mmadụ na ihe ya nọ ya abụọ nọ n'elu ya na ya nọ n'ime ya na ya bụ nọ n'ime marriage 5 good months ọ dịghị ime ya bịa notice na enwe ihe iri gị nwunye ihe na ahụ enwe ihe ọ dị up to mana ya mahụ datin ya enweghị ike iplesi nwunye ya na-ajụsọ gịnị ka nwa ya ga-adị up to ya emecha jụọ sị ọ gịnị kpatara ọ maka ochewelenụ maka amụnwụ nwa ngwa ka ha gaa ụlọọgwụ n'ihi na ụlọọgwụ ha gara initially wee ga mara ma ha dịkwa oke ma ha jikwa ahụ jụcha fecha ka ha gazie n'afọ fertility mara ma enwere ihe dị wrong deeper one ha ga-elecha nwunye ele ya sị na nwunye na ọ dị oke na everything na ahụ ya dị samsam na ya onwe ekwe ndị oke na mmiri mgba na o juru eju na-awụfu awụfu doctors na gịnị kpatara ha no na ha ekwesịghị ịnọ na-akọ akụkọ nwa na ha dị oke very much fertile na ha gawa ọ ya ka ya na nwunye elu nwunye nakwa emekwa mgbe ụfọdụ chi ime kọlọ pụọ gaa mee kpurukpuru ihe a na-aga on ruo otu ụbọchị ya lọta ya hụ ha kpa nwunye efe ya pin enwedịghị perfume ya sef eshingedịghị n'ime ụlọ ahụ
so ha na-agba designers o nwedo ka echi gene ọ dị ka nwaanyị ahụ emedoghị exist n'ime that house ya gbago elu gbatu ala carry everywhere jụọ gateman so yes na madam just drive pụwa moto ekwenụ olu ashitaba ya na-akpọ nwa ya na fono ya naghị enweta kpoga ya naghị enweta ya ga-eme ka entry na police station tụgharịwa the whole of Abuja no way 1 week aga enwetaghị nwaanyị mba nọ 1 month aga enwetaghị because moto ya zụrụ nwunye bụ traka atrak gide dị moto hụ ya onye anya ga hụ ebe ọ pakịrị hụkwanụ omuvuole until ahụ onye nyaga dị moto ọ ya ka gara ga meet the young man ya sị na ya zụrụ moto from onye nwe the right owner wepụta share document ya wụ akwụkwọ eji zụrụ nwunye moto ahụ na ọkwanụ aha ya na gị nọ na the particulars ya hụ na onye ahụ nwunye kpacha anya reshi the man moto ahụ ya hapụga ha gawa front ya kpoo nwanne nwoke nwanne nwunye si na nwanne nwaanyị oluwara di ya si lụọkwanụ bụ ime gị na onye lụrụ di gịnị ka ọ lụchaba ime agbaga Christmas ka Easter ka agbaga ya gwa ya sị lekwe kemgbe for some time na-enweghị ihe notice gị ya na nwunye ya ihe etughekwe nwunye ya etugo nwanne nwunye ya na ụmụnne ya jụọ sọ gịnị ka o mine tụghe nwunye etughe how like for how long ka o bido etunwe ya sị kemgbe 1 month and na nwanne nwunye ya jụọ sị kemgbe 1 month nwaanyị bi n'ụlọ ịhụ ya na ugbu ebe ka ekpega ya jụga na kemgbe 1 month onye nwụrụ nsọ nwe ya ube ozu mmadụ gbotere ọzụzụ ọrịa kashibe na ugbu ahụ ka ọ jụga ha ma nwa nwunye ya olurute ya sị mba na ihe mere na ya ejiri ya dịbeghị na ngwa ikpo side ha na ya mana ọ na ọ lọtara side a is even better na ihe na ya nọ n'ọwa Abuja na moto ya zụrụ nwunye ka gateman ya sị na nwunye drive moto ahụ pụọ ya efilie na ka oso bụ moto pụọ na ọkwa ndị bandit emebe ya ekidnapụbe na main road ya gịla make entry na police station track adị moto hụ na nwunye deliberately rere moto ahụ reshia somebody ebe o ji aka buru moto ahụ ga-ere ya that means ebe ọ bụla ọ nọ ọ dị safe ọ ma ihe ọ na-eme ọ gwaghị ya na ya na-egere moto ya na ya zụrụ o ree the moto with particulars ya ejiri mere aha ya nọ na akwụkwọ ya o rere the moto were the money kpatara na ya eji ghọta that na enwere deliberate act nwunye atịrị ya eji jụwa ha na ya gara make wentry no ihe dị dị after wo ịgbarịwa na the whole of Abuja na that day etughe nwunye the next morning ya ga-eme ka entry na police station na ha bịa na ha ga-ahụkwa record of it enwere game nwunye epiga kemgbe 1 month a etunwere ya na ma eji kpọwazie ha ugbu a ka ya dị awe ma ha dị involved na the game nwanne nwoke si ihe a ọ na-akọ na ya na nwanne ya nwaanyị kwụrụ nọrọ Abuja na ya wụrụ na ya wakenye ya ekwuo na ya ka na-enyogide enyo na nwunye pụrụ kemgbe 1 month otu onye ugbu a ka ọ jụgabe ha na-enweghị ya na ya amaghị ya na ndị polisi petaka ya amaghị ya ọgọbịa rekọd si abịbe cheki na nwaanyị fuo first time ma ọ na nwoke lọta ọhụ nwunye the first place ọ ga-ajụ ụmụnne na kemgbe 1 month nwaanyị ya na-ebi n'ụlọ ọhụ ya ọ bụdaghị ikpo fon ọsọ gbariga na Abuja ọgbariga na police station agbariga ebe na-enwe ihe mere nwanne ha nwaanyị na ha mechaa ya na ya gasị ihe ka ọgịnị nwaanyị mba na chena ihe awagologo akụkọ ya eche na mebi ọwụ akụkọ ka ebido okwu a na-etugwo nwaanyị mba nnọọ 2 days ya nwanne nwoke akpọsọ ọhụ na nwanne nwaanyị ya sị n'ebe ekwe na ya ka na-etu before ya mara ihe mere ewerele polisi nwanne nwoke ewere polisi bịa n'ụlọ ya na Abuja bịa mee ya arrest bịa Abuja bịa were polisi bịa wee mee ya arrest ebe lụọ ya pụta ọ na-apụgharị ya pụrụ ya gaa court n'okwu nọ na court na nne na-ekpele ikpe agwa ya sị na ya ka na-etu ya as long as ahụbeghị declare dead ahụbeghị nwa onye ma ọ nwụrụ ndụ ma ọ nwụrụ anwụ but from movement nwaanyị a na-eme ekirile from ire moto ya without agwanụ di ya moto di ya zụrụ ya ere ya that means enwere foul play. The only mistake this man mere wa ọkpọghọ ụmụnne nwunye na ihe kwuga na court na ọkpọghọ ụmụnne nwunye gwa jụọ ha ma nwaanyị ahụ bịara ebe ahụ mana for inweta evidence na nwaanyị ahụ buru moto ahụ ga-ere ya a na-ajụkwa lọya ke nwanne nwoke na-ajụ si na ele otu ha ga-esi ama that na ọwụhụ this man ya nwa kpụrụ nwaanyị ọzọ were moto ahụ bige ọ ga-erechi the man in the name of na ọ ya nwa nwunye erere the moto nwaanyị mba na abagha evidence ka abaghakwa that particular one akpọta onye zụrụ moto nwunye ya ebute picture nwunye si na ọwụ onye na-erechiri moto yes na ọwụ nwaanyị arechiri moto na ọ picture ya nọ na particulars ya na ọwụ ya nwerechiri moto enwe ebe ya nara mmadụ moto
asị ngwa ya gawa na enwe onye megị accuse. Otu anya na nwunye rere dị moto ree. Lawyer nwunye so ele otu a ga-esi ama na onye zụrụ moto arụgahụ with this man in case of ajọ na okwu ihe rote. A na-agbari okwu a nwanne m nwaanyị mba na-akụlite ebe a akụlite ebe a. Ihe okwu a nọ na court 1 year a na-etu this lady ahụghị ya. Okpekwana hụ phone nọmba ya nọkwana ha aga. Na nwaanyị mba nọmza na mana ọ 3 months ago ka nwunye kpọrọ na phone si ya na ya mana ya etughị ya dị very very sorry na ya mana ya causeola commotion na ya dị sorry na ya mana etughị otughị ọ dị worried ịma ebe ya nọ by now na ya ekwesịla ịkpọ ya na ya ekwesịla ịkpọ ya kama na ihe ya plan agachaghị otu esi plan ya jụọ ese ele ebe ọ nọ otu ugbo ya na ya na-ekwu na ele ebe ọ nọ ọgwawa esi na ya nọ na Haiti. Ya jụọ ese ọ nọ na Haiti nọnụkwa na Haiti emegakwana gịnị na o nwere opportunity pụtara nọ na ya ma na ya gwa ya ọ gaghị ekwe na enyi ya nwaanyị na enwere opportunity eji aga abroad pụtara nọ na ya ma na ya gwa ya ọ gaghị ekwe ya sị ka oke ka ya gatụwa na ya anụkwata ya bịa sendiziere ya akwụkwọ ọ bịawazie. Ya jụọ ese onye kwere gwara ya na ya nwa chọrọ ịhapụ Nigeria na ọma ihe ọ ga-ewe ya i-close businesses e nwere all over the place na ya gwara ya na ị ga-ala ala bekee na ọ problem ya n'ọnụkwa na Haiti ọ gakwana country room ya n'ọnụ Haiti emega na ọsị ya na ọsọ ya sị na actually na ọwụhụ Haiti ka ya chọburu ịbịa kama otu ihe shiri mee na ya mmasị ihe a mere eme dịtị na-emezi na ebe ya n'ugbo n'ọrụ Haiti ka eji akpọga na ebiko sendịtịrị ego ka ya lọtawa. Ya sịrị ile ese ya soke na ọkpachi ya baka na ya kpọọ nọmba na ya ga-enweta ya yes na ya kpere na ọ ga-enweta bet na eke ipo itu asị bigo ya gbaghara na the only offense ya committee ya gwaghị ya kama na onye ọbụla na ọwa eziokwu ya lụọla di na onye ọbụla nwekwara dream ya wee na ọwa ego ala bekee na enwechi ekwutetụrụ ya ọsị ya na enwere ndị Naijiria ka ndị na-ala bekee ma ya ghọta dat na echiche ya wụdụ ihe ga ala bekee mana ya chọrọ ịhapụ this country na onwe mgbe ị nọ na country awọrọ ya ọkọwa ya sị ya na ihe o kwuru na ya kpọọ nọmba na ugbo ya ga-enweta ya yes na ya ga-enweta na ọsị esendere ya ego olekwena ya ekwuo nwaanyị mba nọ na nwanne ya nwoke ya na okwuru okwu ya gwa esele mgbe ọ kpọrọ ndị ka ahụ last ọgwa esi na enwebeghị anybody ya kpọrọ nọ naanị ya onye ya na-akpọ kemgbe eji hapụ kọntrị ya so oke na elekwana ihe o megekwana ugbu a so onye gara kọntrị for 1 year ahụ na gịnị wee ebe ọrụ ga na gịnị wee ihe ọ na-eme ọwa sị na ọrụ arụkwa na ebe a na-enwekwa much na ọkwa ụmụ home jobs nta ya ụmụ nani this na ihe ya arụga ya gwa sị na ya alụrụ ya nwoke na-eche alụ nwaanyị ụgwọ isi were ya gbaa akwụkwọ lọta dewe na big house zụọrọ ya moto 7.5 million nri nọ na store nyafụ na o nwere chef na o nwere onye na-eshiri nri somebody na-abịa oshie nri ọdọ ejore ha na friji na-enwe ofu mkpụrụ ihe ọla akara na ọ na-eyuzu current phone na ọ na-eyuzu current laptop ya enye ATM kaadị nke ese enwe ihe ọbụla o nidiri na oshi ebe a were ego o were moto ya zọrọ ere diskada ọnọdụ a ya etiri gawazie Haiti na-aga arụga ọrụ maid arụga ọrụ nanị na ya kpọọ nọmba na ya ga-enweta ya ese ma wee ego ole ka o nidiri iji lọta ọgwa ya so oke nwaanyị mba nọ mza na kọla nwunye kpaga kọla afta nwanne ya nwoke kwụgharịchara ya mana ndị obodo bịa machi ya isi n'obodo ha na ya ejirila nwanne ya nwaanyị mere ọgwụ ego na nne nwunye na mama ya anaghị across path na mmadụ abụọ onye hụrụ onwe iche ọdagbuo na nwanne nwunye metọcha na ya ebe niile na everyday ka o ji apụgharị ya threaten enwebeghị omebi ya agaala wefe okwu na court currently enwebe ọsọ na ihe o present ga na ya ewerele nwanne ya wakere ihe na ewule nwanne ya were wakere ihe na Abuja na ya mechaa ya gachara fọ ya ọla na ọ wọta echi awakere ga-eji ogbu nwaanyị na nke nwanne ya na ya egburu na last one na enwebe na ahụghị ya nọ n'elu ya na ifuru ndị obodo ya na-ahụta ya na ya wụ ritualist. Ọ gịnị kpatara ụmụnne nwunye nwaanyị mba nọ nza ya rekọdụrụ kọlụ ya na nwunye ya were sendịara lọya ya so oge ihe ya na-esendịrị Igbo na nwaanyị a na ọ kpọọla lọya ya etie sị really that means the case na o fevọla oge nwekwa egecha na nwaanyị mba nọ nza lọya gwesị ya na-abịa n'ụlọ ya ugbo ka e deliberate on the matter
ọ wụchasịa ebido wewe chances e nwere na nwanne nwunye na ọ ga-aga prison, na nwanne nwunye na ọ ga-emeke false accusation ọ gụshiwa ihe a ga-eji atụ the young man mkpụrụ. Ya gwa ya sị mba na ya achọghị all those things, na ya achọghị ihe ndị ahụ niile, na ya ga-akpọ oge nwoke gwa ya na nwanne ya nwaanyị akpọọla from Haiti, na o kporo ya gaa oge o werere moto ya zụrụ ya, na o kpoola ya na ọsọ nọ na Haiti, ọwụ ya nwa sendịrị ya na Haiti, na ọsọ wee ebe ọ nọ, na ọ gaghị withdraw the case from the court ka emejie ya n'usoro omenala ude kwesịrị ka eji mejie ya, na ya wụghị onye nsogbu, na enweghị mgbe ya ji wụrụ onye nsogbu. N'oge nwoke asị gịnị na ọsị gị na nwanne ya nwaanyị Haiti ọsọ kpere na Haiti, yes na as a matter of fact na o kpega esi esendịara ya ego ka ya were lụwa, na ya amaghị ihe eji akpa esins, na ya biko sendịara ego na ọhịa nwanne ya nwaanyị gbege. Ọsọ oge nwoke si chai na ọgọ na elere ihe a ga-eme ihe ọ gasị ya atala too much, na ya overreactala, na o lekwa anya na ọ nwanne ya ka a na-ekwukwe, na ya ihe niile ya megawo out of imagination, na ihe niile ya biko gbaghara ya, na ya gbaghara ya, na ya chọrọ ịgwa ya biko na o sendịkwala $1 na enwe ihe otu ga Haiti na etute ihe ahụ ma lụwa otu o shikpụrụ onwe ga Haiti na oshi otu akpụrụ onwe lụwa, na ya sendịkwala ego na ọhịa oge nwoke gwara ya sị ya sị ka ya gwa ya na enidịghị advice ya nọgaghị advice, na ya sị ka ya gwa ya and the call a ya emekwara wit nwanne nwoke ya rekọdụkwara ya, ma mgbe nwanne nwoke si esendịkwala $1 na onwe otu o shikpụrụ onwe ga Haiti na eshi otu akpụrụ onwe lụwa, na ya dị very very sorry ka ya kpọọ lọya ya now. Nwaanyị mba nnọọ okwu ewepụtala ya from court, na ya esendịarala nwunye ya, ya esendịara nwunye ya ego si esendịara ya, ọ lọtakwala na nwaanyị mba na this woman lọtara sick, na mbụ ya na o yiri ogwe ngazụ ya elege so ngwanụ na ọ ga-abịa lakwuru nwanne ya nwoke ka ha hụ ya hụ na ya ejighị ya mee ọgwụ ego, na ọ bụ otu o shiri ọ na-arịọ na-ebe sị ka ya nwetatụ n'onwe ya, ya gwa eso na ọ ga-enwe ọwụ ebe a ka ọ ga na-enweta onwe ya, na ọwụhụ n'ụlọ ya ka ọ ga na-enweta onwe ya, na enweghị mgbe ọrịa ga-awụ n'ụlọ ya ka ọ na-arịa ga, na ọwụhụ ebe a ka ọ ga na-enweta onwe, na ọ ga-aga n'ụlọ nne na nna ya bịa nọrọ ebe ahụ nweta onwe, na ọ nọ hia as a queen ọ pụọ gaa wuo ihe ya na-amahụ lọta nga bibi nweta onwe, na ọwụhụ ebe a ka a na-arịkọta onwe, ka ọ hapụ ịnọ nweta onwe o pụọ gụghere geeti tishi ebe ọzọ, ebe ahụ wụzie fine, na ọ ga n'ụlọ ha gaa nọrọ ebe a nweta onwe, na ọ nọ lọkwụzie diọkpara nne ọ wụ ebe a ka ọ ga-aga emega explain otu ochichi hapụ kọntrị smart woman, na enweghị ya na ha gwudogezi ebe ahụ ya ma na ya agwala ha return ihe ya kwụrụ n'isi nwunye na ọ dịla ka ọ ga-adị. Oge nwoke na-arịọ si ya biko na actually ya kpọrọla nwunye gị ụlọ ọgwụ na emene labụ niile dị iche iche, na ọkwa ahụ na ọ nwere ọrịa ga na ọwụ echiche, na ebiko gbaghara ya, na ọwụ nduhie na enyi ya nwa duhie ya na-ele so nna ya sị na ọ gụcha ọnụ mmiri na o reta n'ọhịa ebe nna ha nwụrụ na ọ ya nwoke dị ọkpara, na ọ gụcha ọnụ mmiri ahụ ọgụga, na ya gwa ha mgbe ha ga-abịa bịa were ihe ya kwụrụ n'isi nwunye na nwa mba nọ ebe okwu nọ na and again na condition ya ga-eji ahapụ ya, condition ya ga-eji ahapụ ya na mpụgharị ọ pụgharịra na false accusation niile o nyere, na ya kpọrọ nwanne ya nwaanyị ụtọ ọ dị ndụ bịa n'obodo ha bịa ekilie aha ya because ọ bịara mma ya bịara obodo ha bịa metọọ ya, na ọ kpọrọ nwanne ya nwaanyị bịa n'obodo ha bịa ekilie enwere ezi obodo ha ọ bịara bịa ma isi, ndị a niile mma ya bịara bịa ma isi, na ọ kpọrọ nwanne ya nwaanyị bịa ebe ahụ bịa gwa ha na nwanne ha nwaanyị lụtala, na ihe ehe kwuru na ọwụ ihe ọwụ na ha dị very sorry, ma ọ wụghị ya na ya na ya bụ ga-emeche ma ọ end up na prison na ọ mara na ọwụ ya, ọgwụgwọ esi ya ga-eme ihe a na o pekana ihe nwere ike ime, na ọsụgodo ya shi na village ha were ikpere barute na nke eze na ya ga-eme ya, mana ihe ya na-arịọ na ọ ya gbaghara ya, na ya ga-akpụrụ nwunye gaa, na ya ga-akpụrụ nwanne ya nwaanyị gaa ha rịọ gwakwana ha ihe merenụ, na ihe mere na ọhịa nwanne nwere ike imere nwanne, na ihe ya chụga na ọwụhụ nwanne na onwe otu ya na ya bụ shiri late, na ihe jikọrọ ha na ọwa ọgọ, na ụmụ nwoke na-eji ụmụ nwunye ha eme ọgwụ ego, na ọ gaghị blame cha na the only thing kpaliri mmụọ ya na ọ nọrọ 1 month before ọ jụwa ha esi na ọ gwụla na ọ gbaghara ya, na-agwakwana ya nsọ ọkwa ndị reason ya eji ahandle gokwu otu esi ahandle because ya realizere na mistake ya mere wụ ịnọ 1 month before jụọ ese, mana ọ pụgharịrị ya pụọ ya da isi ya daa kụkọrọ na kụrụta na ọtọ na ya na ma ọwụ na o meghị ihe ya kwuru, ọgwa ya si ya ga-aga na ya na nwanne ya nwaanyị ga-aga, na ha ga-aga n'obodo ha ga-arịọ na ya biko ihe ya na-arịọ ya wụ biko na ya gbaghara nwanne ya nwaanyị nnabata enwe ihe ọzọ ya rịọga. Nwaanyị mba nọ n'ọwa ebe okwu nọ na m judela ọnụ
na condition niile e nyere na ọ sị ya ga-eme na m jụdela unu ma ụdịka nwaanyị a o kwesịrị ka ya kpekpute ekwe n'ime mgbuli na o nwere ike nwetacha onwe ya ugbu a na ha ebido ha another process ugbu a mee somebody emeghe ya sure that na yes na ya agaghị efere na US na ọ ga-agarịrị ya jụọ ese ọ gwaghị ya na ịga US wụ problem ya ọ gwara na ịga US wụ problem ya edemana ya mgbe ọ ga-amụ nwa ihe nwere ndị ga-eme akwụkwọ ọ gawa aga ebe a ga mụọ nwa ya nwere somebody dị a ga-enye dị invitation oshi na azụ ya na-eme kpurukpuru na ọ ga-aga US na ọ chọrọ ịhapụ kọntrị ree moto ya zụrụ ya end up na Haiti gaga ịrụ ọrụ naanị onye ka a ga-ajụ gịnị ka o mego ji survive ozugbo ọ bịara ebido ịrụ ọrụ naanị na ya nwawa onye ga-alụ nwaanyị gaga Haiti ụmụ nwoke gbafuricha ya ọ lọtazie ọgwụ na ndị na-agara ala abroad biri ndụ ọjọọ na ha lọta ga lab na ha na-ahụta that something dị wrong with their system ha na-ebucha ọrịa elu na nwunye na ọ dị samsam gosi that na obi hụ ndụ ọjọọ ya gwa ya sị nna ya sị na ọkọrọcha ihe ahụ na-akọ na ọ ga-eme ihe ya si ya bịa mee na vileji nke nna ya ebe ahụ ya na mma bịa metọ ahịa na abịa ebe bekilia ya with nwanne ya ka ahụ na ya wụ ritualist ka 1 2 na ihe prepare onwe ya mgbe ha ga-abịa nara ihe ha kwuru n'isi ma ọ wụ ya na ọkwa ya nwa ji aka ewepụ okwu a court na a ga-ebugharị tebụl a n'ime the same court na ya nwa single handedly ga-emeke sure no end up in prison na ọ ebe okwu na ugbu a nwaanyị mba nnọọ na m jụdela ọnụ n'ụdịrị ihe na ugbu a ọ bịara ṅụ ule ihe ike eme na ụfọdụ si ya mere ya atọ dị man mkpụrụ na ya meke ọzọ mana ya achọghị all those things ya wụghị onye problem ya wụghị onye trouble na naanị ihe nidere oga ga n'obodo ha ga-ekili aha ya ebe a ka ọ ka dị ya mkpa ka ha hụ that na ya wụghị ritualist ka ndị obodo eyi ọtọnụ ndị obodo ka ya eyọkwana ha yoyoyo gwa ha ebe ha chi ha gbabawere ha na ote nwanne ha nwaanyị chiri gaa Haiti ha bịa so na nwanne ha nwoke nọ ka ndị obodo ka ha nọrọkwana on top of the akụkọ mkparị ahụ ka ha nọ na-atụkwanụ the blame because ha efi ha nwa evictimize ala ha enough ya nọcha mme na mme gafezi a na-agwa atọwere ya ọka na ntị ma ndị anya ọfụma gị na-ewerezi ohere na-agwa mma ya okwu mma ya kpewuro na-eche ha ya wuo ritualist n'obodo ka ya esi n'ime na mbọ ya na-agba bịa kpụrụ nwa ha bịa eriri ego ọwụtanchi nwa ha jọsọ gbara gawa Haiti gaga n'ọrụ naanị na-enweghị onye ọ gwara ha na-apụgharị ebe niile mebie ahụ na ọ kpọrọ nwanne ma ọ wụghị ya na ya ga-ebugharịrị ya tebụl n'ụdị ọ na-agaghị like na ọ ga-end up in prison na ya ga-emeke sure of that n'ọrụ n'aka lawyer ga-emene ya advice o kwetacha condition niile na ya ga-eme ya ga-aga meet ezi obodo ha ya ga-aga rịọ mma ya na village ya ga-emeke agwa ya sị ya gwacha na ehi ya gwara na nwaanyị mba na mgboto wedarala ụmụnne destin ma ọ bụ gịnị ka ụmụ nwaanyị chọrọ ma ọ bụ gịnị ilute mmadụ ga-esiga lụrụ onye na-eche onye chọrọ another thing echiche niile another thing entirely na gịnị ka nwaanyị a diziri bịa lụwa ebe mmụọ ya na-agwa ya na kọntrị na hụrụ ya ọkụ n'ahụ ọ bụ ụkwa ya chaghị ọkụ chọghị ịnọghị ya na ọ chọrọ ịgbapụ agbapụ ọ gịnị mere o jiri bịa lụwazie in the first place ụmụnne m a na-akụ ya wee akụkọ nwe ebe ụfọdụ sọwa akụkọ idu n'ọba na-anụkwa nwaanyị ibe m otu na-etute oji na-amaghị eme ndị nwere ọdụ amaghị anọ chai otu asụ m si bịa gbotere ya ọnụ ụmụnne m ewụrụ nwaanyị nọ ngalugbe nwe ọrịa otu onye na-arịa enwekwara ndị nọ n'ụlọ ha ugbu a na plan ihe edisledi plan ga-emewene gazet wala emekiwele the move hello werekwa ihe mere onye ọzọ wee mụrụ akụ ọ sị m bịa gbotere ya ọnụ na-ele ihe unu si eme na in this condition ọ ya tụọ this guy mkpụrụ na ọ dara aka ya na ọ nọ n'elu na-arịa si ya nwee mind na-arịa si ya bịa kpọghara ha this type of woman na ọ wụrụ ṅụ n'ole ihe ga-eme na this man mere jie ihe na-ahụbe na ndụ ya bụ disorganize ya metọọ ya petọọ ya mee ya pịtọpịtọ mee enweghị ya wọtụzi wuzo onye a na-eze eze nwenye a ga-enyere ya ọnara na this man mere mana ihe ndị a niile ya enyere ya condition gbara na ọ wụrụ ṅụ ole ihe isi eme na ele ihe ọzọ ya achọ ka ya eme na ọ ya kpọrọ nwaanyị na-akpọpụta na mgbata akụkọ na ka ụmụnne were eme gịnị wee mụrụ akụ ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke onye ọbụla were eme gịnị mụrụ akụ enweghị ebe ọ dị mma onye nọ nga ọnụ mejie nga ọnụ enweghị ebe ka ibe ya mma onye nọ ebe ọ nọ mejie nga ọnụ ma nga ị na-emeji ya all your fault na-emeji ha nga ị nọ even ala bekee a na-aga aga politicians ha their leaders mejiri ya mere o ji wuru obodo ndị ọzọ na-agbara gawa mana ha emeji obodo ha agaghị ahụ n'idi ige obodo ahụ onye nọ nga ọnụ mejie nga ọnụ enweghị ebe ka ibe ya mma
ụmụnne m ọ ga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ